Nai, kedu ụbọchị nke a bidozi? Ụbọchị ahụ anya m meghere ọkarọta aka. Na-afụ n'otu isi amụke. Nye anya n'ukwu ebe n'anya ebe. Ọkwa ịfụlụ asọmpi ọnụnụ Adaeze. Eso m n'otu onye n'ime. Ejike, maka asọmpi ọnụnụ Adaeze ka iji wee gbahapụ m. Ifugo onye abụọ obi. Nne ma ọ bụ onye mfọ. N'ihi na onweghị onye n'ime ha tozuru ihu di m. Ọ bụrụ na ị kwụsịrị ife anyị na-eme, ọ bụrụ na di m nwanne gị nwoke bata, aga m agwa ya. Ọbọkwazi m gwa nọ ife ahụ. Tata ka Adaeze Adam ga-egosi anyị onye ọ chọrọ ka ọ bụrụ di ya. Rapụnụ m ka m ruo uju dị m n'udo. Nwoke na-agwa ka e rie uju dị gị n'udo. Ebee ka ifuru dị a? Aha ya bụ Akunna. Ahụrụ m ya ụbọchị m jere mmiri. Mbosi tumiri n'ebe. Awọ. Ifuru obere ife a dị n'ime ebe a. M na-asị gị nyetụ m ka m were otu ya eritu obere iwelụkwa. Ifuru anaghị adị na ụmụagụ ya na nke dị na isi ụzọ. Ọ bụ na obilite ka igosi ya gwa ya na ihe lutere ya site n'aka nne ya. Ma m ife ọjọọ dị gị n'ime obi gị ị na-achọ ime. Onye ka ị bụ? Nwoke onye m bụ. Achọrọ m ịnọ ebe a chekwaba akụnụba nna m. Dị biko, achọrọ m ka ije zikọ m ebe ana nna m ndị fọ n'ebe ọ dị ka m wee mara ife m na-eme. Ifuru ụmụ nwoke niile ada akwanyere ụmụ nwaanyị ugwu. Ikwesị ịdị ibepụrụ fa anya mmiri. Anyị a niile mbụ m nwe. Ha ncha niile bụ nke m. Ifuru anyị anwa niile. Ụkwụ ga-eji bata ebe a, ịma nji ebe na anyị anwa. Ọ bụrụ na m sị gị lụọ m, ị ga-alụ m? Ị ga-anụ gị. Ọ kwetara na ọ ga-anụ m. Ka m saa aṅarị. Daalụnụ. Ọ dịrọkwa n'ofe. Ụmụ agbọghọbịa pụtanụ bịa yọrọ m egwu. Obi dịkwa m ụtọ. Ụmụ okorobịa wee bịa kụwazielu m. Ife ga-eme m na ị ga-esi n'obodo anyị apụọ. Ewepụgo gị n'obodo a. Anyị na-enwere mmekọ. Igwe biko, igwe ga-afụzi mgbanwezi. Ọ dị nka ndị mmadụ echezego ife iji akpọ m eze kwesịrị nke mbụ n'obodo a.